ụlọ ọrụ bụ nke akpọrọ Educatial Limited bụ ndị gara n'ihu wee chịkọba nnukwute ọgbakọ pụrụ iche ya na ndị ọnụrụ n'okwu n'etu a ga-esi weweta mgbanwe tọrọ atọ ịkwalite mmụta na agụmakwụkwọ n'ụdị ọgbara ọhụrụ ya. Ya bụ mkpụrụ okwu bụ nke akpọrọ Educatial bụ usoro mgbanwe tọrọ atọ ị ga-esi wee na-akwalite mmụta n'ụdị ọgbara ọhụrụ ya ma bụrụ nke ga-enye aka iweta ngwongwo na ngwongwo niile bụ nke ga-enye aka ịhụ na ọrụ mmụta na-aga n'anya ya. Onye nta akụkọ anyị Queen Anibọgụ ga-akọtụrụ gị akụkọ maka ya bụ ihe mmemme n'ụzọ pụrụ iche. Onye rụpụtara akụrụngwa ịntanetị ahụ bụ Maazị Celestine Achi kọwara uru ọ ga-abara ndị na-agụ akwụkwọ na ndị ọkammụta n'ọlụ ha. Ọ kpọrọ ndị mmadụ ka ha bịa sonye Educatial nke ọ sịrị na nkụzi ya bụ n'ikuku ịntanetị iji wee chịkọta ndị nkụzi na ụmụ akwụkwọ n'otu dịka otu obodo. N'okwu ya, onye isi oche na onye guzoro Educatial bụ Maazị Francis Mofnanya kwuru na mba ụwa agụmakwụkwọ bụ ihe hụtagoro mgbanwe dị iche iche n'ụdị dịkwa iche iche na nsogbu so ya, wee kwukwa na ọ bụ n'ihi nke a ka ha jiri guzo Educatial iji weta nye nsogbu agụmakwụkwọ. O kwukwara na ọ bụ ụmụ amaala rụpụtara Educatial. Ọkammụta Kingsley Nwaọzọ nke Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu nke dị n'Igbarịamụ na ihe dị n'iru gbasara Educatial dị nnukwu wee nyekwa ndị rụpụtara ya nkwado pụrụ iche. Ndị ọzọ tinyere ọnụ n'okwu na mmemme ahụ bụkwa onye jibu ọkwa kọmishọna na-ahụ maka ịgbasa ozi na Anambra steeti bụ Maazị Tony Onima, ọkammụta Benita Mathias nke Mahadum Nnamdi Azikiwe Ọka na ọkammụta Cornelius Ukwueze nke Dọkịta Chigozie Duru nọchitere anya ya na Oriakụ Ifeobi Obi nke Unizik FM. Queen Anibọgụ, akụkọ ụwa ABS.